Number 6 on ever. Number 7. Number 7. Okay, number 6 gachaga. Number 6 gachaga. Oh. Maganda na no chega na kama kwa. Ene ke ina yo. Yo tu mami. Era ni soli. Yes, I can. Only got the 40.
Okay. Oh yeah, good. What? 250, right? Drop. You can't get go to that side. Only drop on the ground. I go and get those. Oh, they are still coming. So let's take it off now. This guy, I need to work his job so that in a glass of my job, or easy. So that's what I'm doing. Yeah, I'm going to go to this is one of them. This one is called the Garden Fragile. Nice. Garden Fragile. When I remove this head, this is called retinoscope. You know? Number one. So that is this is one like this. Can see it. It's on. Need to check the power there. To check out the integrity of the inner part of the eye, then ophthalmoscope. So that is that. These ones are lenses, various powers. From minus 25 to 20, these are cylinders. So that's what I'm using here. This is the linear point card they said they should read. So when somebody reads this one very well, there's no problem. Now we are battling with difficulty reading tiny letters. And they do to have like press myopia. That's what you are trying to do. But I will say, find out, well, these things are just readers' glasses. What I wanted to do is to get the one that can make them see far away as well as seeing the near. These ones, like the one I selected now, are those ones who have myopia, they can see far. Got the powers here. A little bit plus 1 or 1 to 150. Above that, they can't see far away. So I want to use these ones now. Those of them that cannot see very well, maybe have power-ups. So we're selecting them separately. Mainly here, if you use those powers that are big, you cannot see far away. That's why I prefer getting the sight and reading. That's correct. Thank you very much. Thank you.
Let me call you. So that's something. Car declare car 100 car. I know you come and put it, but I didn't get until you come. So again, yeah, team of talk. You stop here. Again, you get 2 types of glasses. When I was up, another that was one. They did not get moved. The other plus one is It's still there. Where on that? Lee. You can have an eye for sight. You see what I was talking about? We accept. She can use it under the sun. That is if I go to now, you know, from there, let me give 350. So that's 350. Okay, check it for reading. I'm not come. I want to check. Okay. Now, when I put like this, it's just a that's better. Who can go? Back up. So that's 3 for you. Far away. The thing we go see Chukuna Obianishi. I want to check something. No, all because of the way Charles and we use don't look far away. This is reading. I'm not fair to you. I'm not feeling now. I'm going to get. In our phone, can even first one, my phone can. Take it from here. Then I paper from here. Eh? What is clean and clear? Yes. Eh? Yes, I Yeah, feelings. Somewhere cheap when they Oh, Chiki, see that? No, not I mean, what is the movie here? No, so feel like this, you go to the marry and not like can do a start film. Yes, I get that attention. One.
When you really want to never go more what's the video before now. I'm giving her vitamin A, right? I'm pretty sure. I'm pretty sure. How do you mean that? Because I'm not going to say baby. Then I hear off now. Yes. Then I hear off now. I want to check something. I'm realize good. My balance of my head. Yeah, man. This stuff. The shop. I have one more. Funny how there is more don't mind me. Before I know, just here, from here like this is better. That is one more. Again. Plus 3. You play far away, just careful. Two. Tifa. This man with the closer. Or the fence. Or the fence of it. Come down up. Come down up, get up. Let me advance it more. Let me advance it. Yeah, man. Come on, go see me. Come on, that thing for brother to Sunday. But that's gonna travel. Okay. Thank you. Hey, this is what I mean. 175. 175. Far away. Sorry. Angelina. No, Once you know cataract up before. Then well. How can you make surgery? Once you make surgery.
Chizara no kwaro onwe ya. Aga biere me. One of them now, they have baraka. Baraka. Yeah, I'm a few and I'm Nefu kate na adogbu onwe ha n'ọrụ na adogbu onwe ha. Anyị ghọtara ihe a na-ekwu ọkpụkpọ bịa nsọ. Ọ bụrụ na Jehova echebeghị mụ na gị n'efu ọsọkwa gị rụchaa ụlọ nwee 3 gates nwee iwu ya na-eme kịta. Some people rụrụ ụlọ nwee ndị security nwee ihe niile ụmụ nke ha afọ gị ịnọcha n'ụlọ gị ahụ dịtụ ị na-afụta na gate egbuo gị ebe ahụ ma o wee gbuo gị n'okporo ụzọ ma o wee gbuo gị n'ọfịs gị. So ihe anyị na-ekwu nchekwa zuru oke bụ n'aka Chineke ka o si abịa. Ọ Jehova na-enye mmadụ mkpuchite zuru oke maka ihe chọrọ ikwu unu bụ na oge a dị oke egwu, oge a jọrọ njọ, ihe ọjọọ juru ebe niile, ndị mmadụ ihe jupụtara n'obi ndị mmadụ bụ ihe ọjọọ, ihe a ga-eme mmadụ ka hụ na onye a na-atakwa ahụhụ. Kedu ihe m ga-eme ka m wee nyere ya aka kama ha achọ ka ha ga-esi adị pains na nke ịnọ n'ime ya. Anyị na-aghọta ihe na-eme. Oge a dị oke egwu, oge a bụ oge abụ ịchị ọchị iwe ewe ndị mmadụ ha si ịka na-achị ọchị ịka hụrụ ezi iji achị ọchị n'ị nwere aṅụrị iwe na-ewe o nwere ike kwụrụ agụ chị ọchị iwe ewewe onye nọ n'akụkụ. So onye ka anyị ji wee na-ekwu nchekwa zuru oke bụ n'aka Chineke ka o si abịa. Mkpuchite zuru oke Chineke na-enye mmadụ mana o tie ka mmadụ na-aghaghị ime before iweta ya. O nwere ihe mmadụ ga-eme maka na ọ bụrụ na anyị gaa na Isaiah 59 verse 1 onye ji Isaiah 59 verse 1 o nwere ihe ebe a na-agwa anyị onye ji Isaiah 59 verse 1 aka Jehova adịghị mkpụmkpụ karịa ịzọpụta, ntị ya adịghị kwarụ karịa ịnụ ihe. Chineke na-enye mmadụ mkpuchite zuru oke especially n'oge a mana o nwere ihe ị ga-eme o wee si anyị n'aka Chineke adịghịkwa mkpụmkpụ ịnapụta gị maọbụ ikpuchite gị. Ọkwa mmehie nwere ike ime na ị nwere ike si Jizọs o ihe na-eme gị na-emechiri gị na-akwadị ịnwụ n'etiti anyị na Chineke bụ ihe ga-eme na mmadụ nwere ike na-achọ nchekwado mana ọ bụrụ na mmehie dị na ndụ gị onweghị ndụ mmadụ gbaa gị ụtọ nweta gị ụta a na-agbakịta buru ibu ha gbaa ya ha enweta gị. Gịnị ka anyị na-ekwu? Ọ bụrụ na ị gaa na John 3:3 ọ sị na ọ bụrụ na amụghị mmadụ ọzọ ọ gaghị eketa gị ọzọ. Jizọs gọkwa anyị na-aghọta ebe nna o wee sị ọ bụrụ na amụghị mmadụ ọzọ ọ gaghị eketa alaeze Chineke. Ịmụ mmadụ ọzọ adị very important.
Obuni kanona amaghị Jizọs bụ onye kwesịrị ka emere ebere. Obuni ma Jizọs keta ihe a na-ada n'ukwu na ndịda. Ihe a na-eme n'ebe niile anyị ji anya ahụ, anyị ji ntị anya anụ, mana ị nweghị Jizọs n'ime ndụ gị, ị kwesịrị ka emere gị ebere. Ọ bụ naanị na ndụ a ka olileanya gị kwụsịrị, ma ndaigo ị bụ onye kwesịrị ka emere ebere. Kedu ụdị ndụ ị na-ebi? Anyị na-ekwu maka na ọrụ Jizọs ga-enye mụ na gị nchekwa zuru oke. Kedu ụdị zuru oke bụ na Chineke na-enye ya mmadụ. E wee sị gị na ihe ị ga-eme bụ nabatanụ Jizọs. Nwekwana ejekwa na-ego ego, ọkwanụ free. Ọgaranya ga-enweta, ogbenye ga-enweta. Onweghị onye ga-asanye ama nweta fute nzọpụta. Na ọ gị mepee obi gị, kpebienụ na ị gaghị alaghachi na mmehie ọzọ, ka ị wee nwee nchekwa zuru oke. O si na ọ bụrụ na Jehova echeghị obodo na-efu ka onye nche. Agwọ m ndụ sọbịpụrụ agwụchakwa ụdị osi gwọọ nka ma ha nwụrụ maka o nwere expiring date. Ọgwụ ahụ ị gwọrọ nwere expiring date. Naanị Jizọs bụ ihe enweghị expiring date. Ị ga-ekwenye ya ohere maka ọ si ọ bụrụ na Jehova echeghị obodo na-efu ka ndị nche nwere. Ka anyị negara anyị na Proverbs 21:31 anyị na-agbụ ya speed ka anyị wee meet. Ịnyịnya bụ ihe a na-edoziri ụbọchị agha, ma Jehova nwee nzọpụta. Mmeri. Ọ Chineke na-enye gị mmeri. Anyị na-ekwu maka nchekwaba zuru oke n'ime ihe anyị na-agabiga, n'ime ihe ahụ ihe ọwa ị gahiere iwe a na-ewe, maka na ị gaghị asị m na ị nweghị onye iwe gị na-ewe, onye ihe gị na-ewe iwe na ndụ a. O nwere ike ịma mma, mana jọsụ ị na-eku ume na-ewe mmadụ iwe. Ọ sị na naanị Chineke ga-enye gị mmeri, naanị Chineke ga-enye gị nchekwaba. Bịakwutere Chineke ahụ, si ihe ọ ga-ewe gị bụ mmehie, mwefu ha mmehie, ịbụ ọkwara born again. Anyị na-aghọta ihe na-ekwu. Ị ga-ekwe hapụ arụrụ ana, hapụ nrụrụ aka, hapụ ihe ọjọọ dị iche iche na-eme na nzuzo. O nwere ike mmadụ ama ahụ mana Chineke na-ahụ. Adọka nyere gị ohere ka ị chegharịa. Ịkwekwana ka ohere o nyere gị bụrụ ihe efu. Ịkwekwana ka ọ bụ onye ị chọrọ iche maka ị ga-adị ndụ. O nwere onye nwe ntụ ahụ ụbọchị ọ chọrọ iwere owere ya. Ya ka a sị gị bịakwute ya ka onye gị nchekwa zuru oke. O nwekwa ego a sị gị weta. Ama m ị ga-ekwe m otu a. Ị ga-ekwe hapụ mmehie. Ị ga-ekwenye Jizọs Kraịst wee. Anyị niile na anya ihe na-eme n'ukwu na ndịda gị. Ị na-aga n'okporo ụzọ, egwu na-atụkwa gị. Ịdị na be gị, egwu na-atụ gị. Onweghị agụ, ị na-aga agụ, echiri obi n'aka, ịma nke ị ga-esi, ịma ya ebe aba. Ewesị gị na naanị Chineke ga-enye gị nchekwa zuru oke. Bụrụ nwa Chineke ka ọ ga-abịa ịdụrụ ndụ uru, ịnwa uru, gaa n'izu ike. Anyị dọcha akani anyị wee gaa ọkụ ala mmụọ. Ọ jọkwara njọ ka Chineke mere anyị amara n'aha Jizọs. Anyị na-achị celebrate Christmas. Ọ bụ Christmas ga na-agba n'ihu. Mana ajụ ọnụ gị, ị mara onye Jizọs bụ? Gị onye na-ebe a na-akwado Christmas, ị mara onye Jizọs bụ? Mmadụ ọ na-aga be ndị onye ọ na-ama ha? Ọ bụrụ na ị maha Jizọs, ekweghị ohere n'oge a. So that a na-agbaziri gị Christmas, mmadụ na-agbaziri gị Christmas. Ekpere mbụ anyị ga-ekpe bụ ọ bụrụ na ị chọrọ inye Kraịst ohere, maka na nwe onye m ihe ga-eme echi. Na ote na-ekwu ọ bụrụ na ọ masịrị gị, maka achọkwa na some people emechakwa ya ebe a na-achịkwa na mmehie, rie na mmehie. Ọ bụrụ na ị chọrọ ịbụ nwa Chineke, ihe a na-eme achọghịzi n'ime ya, mmehie a na-eji ma achọghịzi nke o ji ya. Chineke biko bata n'ime obi ka ọ ga-agbanwụ na nwa ọnụ taa mmadụ n'ebe nna ya. Achọrọ m ka isoro m kpee, achọrọ m ka irudata isi n'ekpere, kwupụtawa mmehie dịkwa Chineke onye maara gị. Mmadụ ama mma mana o nwere ike onwe mmehie ji gị na nzuzo. Gwado Chineke onye maara na Jizọs bata n'obi gị o. Ị chọrọ udo, ezi udo, udo nke Jizọs na-enye. Kwee ka Jizọs bata n'obi gị. Abalị ghọrọ gị ehihie, njọ gị ka ọ ga
Aye be na ha Jesus. Ọ bụrụ na iso wee kpee ekpere a n'ala ala obi gị na ịchọrọ ka gị na Chineke ịchọrọ ịbụ nwa Chineke na ọ bụ na asị ụmụ Chineke etie n'ịbụ nwa ya n'ala ala obi gị dịka m na-ekpe ekpere achọrọ m ka isoro m kpee ekpere a onye nwe nna Chineke ekele gị n'ihi ọmarịcha ohere nke ị nyere m n'ụbọchị taa iji okwu gị wee zute m mpanara ekele n'aha Jizọs onye nwe anyị ayọ gị biko gbaghara mmehie m niile biko kagbuo aha m n'akwụkwọ nke ọnwụ ma debanye aha m n'akwụkwọ nke ndụ nye m ike eji emeri mmehie na ekwensu n'ụwa n'aha Jizọs onye nwe anyị ekele gị n'ihi mmadụ ndị a Jehova nara ekele papa ayọ gị ka ị gaa n'iru iji obu aka gị dị ike jigidesie ha ike papa na-amalite n'ụbọchị taa na ha ga-abụ nwa gị ihe ọbụla ga-eme ka ha daghachi azụ eguzoro m n'aha Jizọs Kraịst na-eme ha dị ire n'aha Jizọs nara ekele onye ezi omume n'ihi na anyị kpere n'ọmarịcha aha Jizọs Kraịst bụ onye nwe anyị anyị ga-ekpezi ekpere kịta. You are worthy, Lord Jesus. You are worthy, Lord Jesus. You are worthy, Lord Jesus. You are worthy, Lord. You are worthy, Lord. You are worthy, Lord. You are worthy, Lord. Jesus. You are worthy, Lord. Jesus. To Jehovah, Chineke onye mere ka ndụ fọdụrụ mụ na kelere Chineke onye mere gị ndụ onye mere gị achọrọ m ka ị were ezinụlọ gị na ndụ gị nyefee n'aka Chineke na dis Christmas period. Jehova anya biko nya dịka ọ sị na nchekwaba na mkpuchite zuru oke bụ n'aka Chineke ka o si achị Jehova anya biko nya kpuchite gị n'ezinụlọ gị. Onye na-echeta unu mgbe niile si Jehova ya cheta ha ya gbara ha Krismas ma ekpere si Jehova ya gaa n'ihu cheta ezinụlọ guzogide atụmatụ ọbụla nke onye iro wee nye ha n'ezi ya na-esi n'ụlọ ya ihe ọbụla bụ guzogide atụmatụ ọbụla nke onye iro ga-atụ megide gị n'ezinụlọ gị ubi okwu na ọ gaghị eguzo dịka ọ dị na Aịzaya 7:7.
na-ache ma ndị dọkịta ga-anawa Enugu ma nọọsịs Chijioba na oge nye ha mara ụzọ nye ha mkpuchite zuru oke na ha ga-anarụ na ọ dịghị akụkọ ọjọọ ọbụla ha ga-anụ n'ekpere wee nye ha onye nwe ya ya sọpụrụ gị onye ezi omume onye kwesịrị ntụkwasị obi papa ribe otuto gị n'aha Jizọs onye nwe ya ya ekele gị n'elu ị na-emere anyị n'elu ndụ n'elu arụ isi n'elu mkpuchite gị n'elu agha ị na-eburu anyị na-enye anyị mmeri papa nara ekele n'aha Jizọs anyị eche ezinụlọ ife iwu ala dị ume n'iru gị Jehova anyị ayọọ gị ka onye na-akwụghachi ụgwọ Jehova anyị ayọọ ka ịkwụghachi ha n'aha Jizọs gaa n'iru ibuli ha elu gaa n'iru ịgọzi ha Jehova nke a bụ ekpere anyị n'isi were arụ isi ike na ndụ wee chọọ ha mma n'aha Jizọs Jesus. Because the Bible says in the name of Jesus every knee must bow and every tongue will confess that Jesus is Lord. I need to go get out of and out of when you don't have one if make it the hand, he chose the hand. I need to go to Isaiah 7:7. Now sin on Gaia go so Gaia D. Now Jesus. Ụlọ n'ime ọbara ihe mkpuchite anyị onwe anyị ndị nọ n'ebe a ma ezinụlọ anyị n'ime ọbara nara ekele onye ezi omume n'ihi na anyị kpere n'ọmarịcha aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Okwu ya dị ire dị ebube ọ na-eguzosi ike okwu ya dị ire dị ebube ọ na-agbanye ya that guy. Otu asụsụ Igbo onye ọbara mgbali elu anyị ga-enekwa anya ọzọ na ọya a na-akpọ diabetes n'ọnụ Igbo a na-akpọ ya gịnị ọya shuga mana nke izi anyị ga-ebidogodi n'ofu nke izi anyị ga-ebido hypertension high BP ọya ọbara mgbali elu biko ka anyị na-eri ihe unu na-egekwa ntị n'ụbọchị taa ka anyị si wee hụ n'obodo anyị n'ụwa gbaa gburugburu ọya high BP anụnwa so n'ọya na-ewetakarị ọnwụ n'ụbọchị taa eziokwu ka asị ị na-anya ịnụ na mmadụ na-akpụrụ ụra omegịnị oteta ha mana mmadụ na-aga ije ọ nọgide omegịnị ọda mana onye fụcha kịta obere oge ịnụ nọ na-azị enwenye ofu aka ma ofu ọkpa ka ihe na-ebute ihe ndị a niile ọkwanụ ọya high BP anụnwa mana ihe o ji ebute ụdị nsogbu a bụ na anyị anaghị akpachapụrụ onwe anyị anya site na icheki BP anyị ọ dị mkpa mana tupu anyị aga n'ihu anyị ga na-ebanyegodo anya n'ihe bụ BP anụnwa. BP bụ mgbe ọbara dịka Chineke si wee kee mmadụ obi mmadụ bụ heart ọrụ ọ na-arụ ịpọmpụ ọbara ka ọbara wee na-agazu ahụ niile mana mgbe e nwere nsogbu ya bụ mgbe ahụ a na-apọmpụ ya blood pressure the pressure o ji agazu ahụ niile ọnya bụ blood pressure mana mgbe ọ bara na high BP mgbe e nwere otu nsogbu ma ụzọ ọzọ nsogbu ọzọ obi ahụ ya heart
wee na-agba n'isi ike ịpọmpụ ọbara ahụ iji wee mee ka ọbara ngazu ahụ niile maka na ọrịa ahụ ịfụ na ọbara ngazu ahụ niile and na taịm ahụ o kwesịrị iji wee ru ọ na-agbazi mbọ ka o rukwe na taịm ahụ o kwesịrị iji wee ru ma ọ bụrụgodo ma mvụ aka gị anụwa ma mkpụrụ aka gị ma mkpụrụ ọkpa ọbara kwesịrị ịgazu ha niile and ọrụ dị ha ịfụ na ọbara ruru ebe a niile mana enwezi ofu nsogbu ma nsogbu ọzọ ọbara ogere ahụ si aga ọbara ha anaghị agazi etu kwesịrị mana ọ bụ ahụ ga na-agba mbọ ka o wee fụ na o rukwara otu kwesịrị m onye mgbe ahụ enwezia the pressure adịzia high onye enwezia gịnị high BP aghọtara ihe anyị na-ekwu amama aghọtara ya so onye na-ebute high BP anụwa so abịa na high BP n'ọma high BP n'anya n'ihe a na-eme kịta a na-echeki BP then ọ nwere ebe ọ ga-eru level ọ ga-eru asị dọkịta asị gị na ọ dị high ewenye ego ọgwụ ga-control ya normal BP bụ 120/80 ọ na-ebido 100/70 to 120/80 onye normal high BP ụna ata ihe m na-ekwu mana ọ nwekwa ike cheki enya ọ dị 130/90 130/90 ọ dịbeghị njọ eziokwu na ọ gafetugola bet ọ dịbeghị njọ ọ ka dị mild BP mild high BP then ọ dịzia 140/90 ọ dị agabekwa njọ na 140 mana ị ga-akpachapụrụ onwe gị anya ịghọtago make sure na ọ gafezi ụnyaahụ ya na ọkpụ ya mgbe ọ ka nọ na moderate level mana 130/90 nọ na mild level then mgbe ọ gafezi 140/90 ahụ wee ruzie 150 to 170/100 ana ihe na-ekwu ọ rụzie 150 to 170/100 amago na ọdịgo severe ọ bụ ego gịnị ọdịgo severe level ọ gbago gị elu ekwesịghị ọdị ga na-aṅụ ọgwụ ka o wee nwee ike mee gịnị na control ya ọ gafezikwa 170 ahụ wee ruo 180 to 200/120 emeghị gịnị na ọdịgo high ọdịgo severely high na ị kwesịrị ịkpachapụ anya make sure na ị na-aṅụ ọgwụ gị ọfụma make sure na ije fụ dọkịta na-enye gị gịnị ọgwụ na-echekikwa gịnị BP gị mgbe niile maka ihe na-egbu anyị wụ ọ nwere ike icheke ya tata asị anyị na ọ dị ha enye anyị ọgwụ ịṅụ ọgwụ ịdị echi asị gị na ọgbadago ije relax ya no BP bịa na omego gịnị ọ bịago ị na-aṅụ ọgwụ ị ga na-aṅụ ọgwụ gị steady na-echekikwu ya mmadụ mgbe ọ gbago maka aka eji akwa silent killer ya bụ na ihe ji nwayọọ wee mee gịnị wee na-egbu maka na ọ dị ha ya ahụ mmadụ ike inwe BP 200/120 ọ na-agagharị ahụ echeghị ka ọ na-agagharị ọ dị nọgide ịnụ na mmadụ da slump n'ụzọ ọ bụ na orugo this level then anyị ga-enebazi eji wee ka anyị ghara igbu oge maka ihe anyị ga-akụ dị ụzọ na-abụ ihe nwere ike ibute onye na-akpọ blood vessel mmadụ onye ma anya na-akpọ blood vessel were aka enyi onye ka Chineke wenye aka elu ka wee ghọta mmadụ blood vessel ahụ dịka Chineke si eke mmadụ o nwere oghere akwara dị n'ahụ mmadụ ebe ọbara si aga n'ahụ niile ọbụnagodo ngwa aka nwee akwara ebe ọbara si eresila supply ọbara ọ bụ na ọ naghị enweta ọbara ome gịnị ọ nwụọ akụkụ ọbụla anaghị enweta ọbara ọ ga-eme gịnị ọ ga-anwụ so nke ọbụla nwere vessel na-ebu ọbara aga ebe ahụ so mgbe oghere a bụ blood vessel ebe ọbara si aga mgbe ọ bịa akpụkọ ka m were ihe anụwa wee maasị ka m were na ihe ahụ blood vessel ịmana ihe a bụ nwere oghere ka m wee na-etu a ịma na ihe a na oghere a ka ink si aga ewe na-ede ihe then etu a ka ọbara sikwa si etu ahụ na-aga wee na-agazu n'ahụ niile and ihe a normal size ya ka m were na ihe a normal size ya but ọ bịazie nwee ihe menu na oghere a bịazie kpụkọ ịmana onwe ka ihe si wee blọk ya na ike amagazi etu kwesịrị ma onwe ike isi wee bịa suchi obere oghere apezie mpe blood ihe amagazi etu aka ọ dịkwa na that blood vessel onwe ka ihe si wee suchitie ya ma ọkpụkọtụ obere ọbara ahụ amaghị etu kwesịrị mana ọrụ dị heart ịpọmpụ ọbara to the whole part of the body so akụkụ ahụ ọbụla nke ahụ ihe o mere affect the heart ga na-agbakwa mbọ ka blood ahụ wee rukwe that side so duto mbọ ahụ ọ na-agba
or measure the pressure or the high. On your measure high blood pressure. I have a so free here we get BP. That kind of funny. Mom, mother, now back a shower. Now, one night we're upset, emotional upset. I said, I get him, you were and they were. I want to get happy. Mom, you want to work. You man, I want you there when we are making now. I will keep telling you about a one who get BP. One night, that was a show working. Madame has week. Timeraje. You don't know to run out of bad. You don't know who's over China has ruby. I think it can change. I think it can cabro. Here, Danny, like a baby, they would say, God, I'm one year. I am a horror. And if I'm back at China, what I can have, and I'm a horror. We are in the man of what you can in the yes, I'm not in the yes, one of our in the yes. And I get some lobby money, Mamma. Think I know, and I saw it, and I saw it. What else has to do on the against some lobby? I'll be talking about one name. He also age. I know, like in there, it's all the other, and I have BP. You don't know what kind of way BP has that age. I'm from age. Madonna Wago, getting a well risk of BP. And the other person, especially from the age of 50. I get just from the age of 50, you know, the check BP, you take a BP, check your sugar. If I go here, from especially from the age of 50, I will get a bit on that, go to Robert, and I'm not as over. About this, I thought you one in the third, you can about it. What I know. So, it's all I hope you know, one more part of the name. It's all car. You didn't get a excuse me, sorry, excuse me. Why you can't young? It's a BP. I didn't know, man. Oh, we cannot buy in our bag. I see you check a BP. You see, the night will BP. You can see that check. I mean, then when I have because now edge, we keep making exposed to high BP. My blood vessel, my who give me any. Now, actually, it's enough for concern. I'm going to have a barashaga. On our daughter. It's always another country about a shit to a name. Naga. Madame Brown, in our age. Was she just say, what's just say, or me was thinking our dozen, but I was thinking our gazzy, it took us in. Madame Porobia, near Hata. And now, when you see me, cannot pop your cover, we cannot flow. On your high BP, Abiazana age, especially from 50 years and above. Yes, Abuka, all the one I borrow, and I run in family. Oh, we can. In a high, I get to take it. And I be happy in the million. Oh, why him and we can even the microphone. I said, they were back BP. I said, I hear about the BP. No one never got about no stress. About oh, we call about from the family, about from lineage. About because she were matter. So, I read this surprise. A big panuka. Because my people here about Joina that I just. Also, Buka. Ekibu. Okay, never come mad exposed to Guinea BP. Makamba hoja buribu am too much. It's all gonna to chico here ni Diana. We measure the hearts on our require or nuku. And what do talk about we can have we can garden a mess site. We make only exposed to BP. Yes, Abuka, behind the diet. Open the boy that you can do. Not hammer for BP, not hammer for Macano name. BP, on our bago come. He has a boo. He content fats. Abuba. He has Abuba more manu. That is a one man case, but off. I'm a man by far. Okay, manu. I don't have my body here. I don't have my exposed to Guinea BP. Which I didn't hear. You are surprised a lot. You tell me. Hallelujah. I never mother exposed to Guinea BP. I do have Mamaka. And we can see a woman wine ever now. I'm for the wine. I will sit down. I'm for the Mamma work at home wine because I'm working ever. Then we want and then I will sit down.
benatia because I never went exposed to BP. Yana okay, alcohol. Makampo maya gasi opa which I'm Manaya minu bugini alcohol. This can expose you to high BP. When I have a risk of high BP. Here's how kidney disease. Kidney will yana maka mamere. Yana SCV, over can out of them because I know Posayana mamere. But where was the problem? The kidney. I'm the member exposed to BP because now after not supply kidney. Oh, well, so the heart, I'm not enough blood. What is enough blood? The pressure due to the heart sometimes we call the pressure blood they get back only there to give me BP. You also have diabetes. We not at risk of you getting BP. And after diabetes, risk of you getting BP. I am BP with risk of you getting. This is because here we see Buja. Can't go out now hogi. The matter is suspect ya. Now not no BP. Money wa bo kwa na ya ni ngago. Na hancha ni na gezu gi na ho. We madu ni we BP. I did see what for my bomb my talk. It's suspect to agini BP. I want that. Abu abu na ri ga futa hani ne na hogi. Like abu na me ku show wa ya bia ni no. You abu na hancha gezu na hogi. Come on. Matter about 2 or 3 sides. It's suspect ani of BP. Open the Bible. Look, we shall was severe agony. Severe waited. Still, in a mess, he shall. I can just see in a taking BP. Early in the first in the morning, this know that we have the best. But can I have a mother your BP? Because we can know that we're here. But I must know that we are when next we shower. You suspect BP. Young dogs are we begin to run up and Morana suspect agony BP. That's all. This is our job. And I get on the Kanapaga or the Kajo de Boogie. You make it suspect BP. That's all the Kanakuya Bunanzi. But we are not good. The Bunanzi, I got what I'm wearing. I think we are not good. Bunanzi. Yes, I will. Let's be me. It's our money. And this year I have money to put on not just. But receiving him in Apota, you make it suspect BP. That's how I think she on that Cochigana. And making it now we got this logo. The man I put us over, you can suspect again BP. As I know my face. I think I know weapons now, not no in our hands. Can't be gonna make it suspect BP. But I follow my Rapchatanasi. You want to be any again, I put on a hoodie. Madam, people about at least 2 or 3. Imagine it is suspect BP. Madam, in severe case, oh, when you're on a dad on the convulsion. Madam, I can't have a gun severe cases. So we say, paralysis. Yeah, all of them with signs of and I go to their come and Bobia. Can I Bobia? Zobo, Oputa. That's a chabu. Especially from the age of 50. Even 45 says, if you don't check, make sure you check BP regularly. This now I check it last month, not the month. No, anything can happen at any time. Oh, we can check it last month, but within 2 weeks, did you check here? We're making it. Why should I no better than Mamma? Follow us, I take a BP. But then I'm no better than one get in nature. You want to go? Imagine now, Jabagini, just check here. BP, Makana, what I can get I'm going at least age to go 60. And I have BP, but every 2 days, and I do check BP. Every 2 days. And oh, yeah, we have a right, and we can check here when you know. Then you can check BP from the age of 35 years and above. You can Zuike or Fuma. I'm an ear to weekend over there, no but it's a. And then I says, we could have done a bumper. I try to know we are gay. I'm on the but I swear it. Oh, what can mother look at it on the Ethiopia? What can mother swear basic back, sick or a horror? I did have on about Toby, a bit of coffee on. Okay, talk us here. Yes, you can as your command. I can get to do one yaka. But up on your dinner, I got a satire. Not be making it. Then he also
ireduce aka na ihe kọntenụrụ ọyịl ị na-eri na fat ihe bụ oke mmanụ ihe bụ oke abụba dịka ụmụ anụ na gị mgbe ụfọdụ ije ibeta anụ ikwu na onwe ndị abụba na-anyakodu n'ahụ ime avoid ndị nke ahụ ma ọ ike igbu ọkụkọ ikwu na isi anya hapụ ire njiche ya bụ mmanụ ịghọtago ikwupụtatụrụ mmanụ ahụ ọ bụ ya bụ ihe a na-ekwu ma isi nri na ike ndị na-esi achịcha ma ji ma ihe ndị ọzọ ọ bụ na agbaghị ya mmanụ imeri ya ọ dịghị oke jọs itinye ha mmanụ etu dị mma ga-ama na mmanụ dị na ihe ahụ isi oke anyị ekwugo na ike bọta ndị a ga-abụ abụ na ha eji ọbata fruits and vegetables dịka orange, pineapple, pawpaw nke aka iruru anyị eme gịnị Chineke mee ya anyị nọkwu n'ime obodo anyị na-akụ ya ọ dịcha na mbara be anyị na-eri ya ọfụma ọfụ akwụkwọ nri ọ na-enye aka ọ na-eredusukwa those fats and anyị eredus aka na carbohydrate anyị na-eri aga na-eri more of protein and fruits and vegetables and vitamins. Ọ bụ ndị na-aṅụ siga na ndị na-aṅụ mmanya ha eme gịnị eredus aka ndị na-aṅụ mmanya ha eme gịnị ka akwụsị ịṅụ mmanya ndị na-aṅụ igbo na ndị na-aṅụ siga ka akwụsịa because ihe ndị a niile na-eme ọbara gị the pressure dị na heart ga-enwe pressure ọbara gị anaghị ike na-agbanye elu then n'ihe niile ị ga na-echeki BP gị then ọnwa gị si cheki BP asị gị na ọ dịkwanụ high ime gịnị ije ụlọ ọgwụ jefu dọkịta ịfụ dọkịta ederu gị ọgwụ ime gịnị gba mbọ na-aṅụ ọgwụ ahụ ihe ma mejikwa ọgwụ kịta na onwe ike mkpa ọgwụ echi niile onye nweta mfu enisin na ahụ ya n'ihe ndị a niile nkwu ọ gbaga jegoro ọgwụ ọsị ọhịa kụziri ha no ije ị nwere gịnị high BP aghọtara ya nke ahụ maka ọ bụ na asị gị na BP gị dị low dị high then you see your doctor onye ga-enye gị ọgwụ ga control ya anyị ma na ihe na-esote BP ma ọ bụ na etriti ya mgbe ọ bụ na inwe BP ọ bụ na chọpụtara n'oge ma na-etriti ya eti kwesịrị inu onye ọ na-ebute gịnị stroke anyị ma na ya na-ebute stroke akụkọ ahụ mmadụ akpọnwa ma ahụ ya niile akpọnwa ọmanekwu n'izi ebe ahụ dị na ka ọ na-anyụ ncha anyụ mamịrị onye ka o ji dị mkpa iji ka akụziere anyị abụọ ihe ọghọm na-eso BP anyị na-aghọta ihe anyị na-ekwu ihe ọghọm na-esokwa ya kidney problem kidney failure kidney onye efele ọ ma na-anyụzi mamịrị ọfụma ma ọ na-anyụ mamịrị etu kwesịrị nụ ihe ọzọ na-esotekwa ya wụ sudden death onye ahụ anwụọ n'ike onye anyị nụ na mmadụ gbabi nakọta gbabi o nwepụ ihe na-eme isi a na-akwa ahụ ya ọ bụ ike isi na ahụ ya beta ọ kọmplen ma ọ na-achọpụta maka ọ ka eji akpụ ya silent killer asị na nakwa onye afụchara ndị ahụ onye fụcha kịta anụwa nọ na mmadụ slọmpụ ọ nke na-ewizi kịta na mmadụ slọmpụ mana mmadụ na-apụrụ ụra otete ha so iji wee gbanarị ihe ọghọm ndị a anyị ga-akpachapụrụ onwe anyị anya site na ihe ndị a niile m kwuru kịta o doro anyị anya anyị ghọtara ihe anyị then maka oge maka ahụ na anyị unu adịgo n'ihe a na-ekechi ka anyị gbapụta oge ajụjụ ị na-akụziri anyị esi dị ka na ndị buru ibu na o so akọntribut tu ya gwana ihe ndị ahụ buru ibu ga na-eme ihe ndị buru ibu ga na-eme exercise sorry I didn't mention it ị ga na-eme exercise na-enye aka ereduce BP ada na-enyekwa aka ereduce ibu ahụ exercise abụghị eziokwu na like ụmụ nwanyị a na-agagharị ụmụ nwanyị na-adị very busy thank God for ụmụ nwanyị onwe mgbe ha na-anọ nkịtị then ebe exercise a na-adịkarị mkpa bụ onye ọrịa bụ onye na-etukwa ofu ebe dọrati iru ite ha ịdọrụ ha ịdọrụgo adị n'anya na onye na-arụ ọrụ na-adị ofu ebe na ọ na-eme gịnị ọ na-ebu ibu maka na ha agagharị so ị ga-eme onwe gị engage in something but ọ bụ na ọrụ gị akwaghị ga na-agagharị agagharị mmadụ ga-achọ means of ị na-eme exercise ọ nwedị na-abụ ụtụtụ ha pụta na field ha gbaa ọsọ ha ga ma ha na-aga ọgọ na ịgba ọsọ ha na-aga walk field round ọ na-enye aka then one of
before I make sure, he can make sure. Life without talking, let's take my heart again. I have to give in good working condition. But after I have to get a good working condition, you can't make vigorous exercise. It will affect you. So the people, they can't make exercise. You can't reduce and we reduce. If we want to reduce, and they reduce by your chance of having hypertension. What are register? What is about the silver? Open number 2 Nanya. Number 3. Assist Biko. Eze Kata Suzanne. Eze Kata Suzanne. Obero. Sorry. Ole for Rosita. Ah, your head fits. Okay. God bless you. Onye beke Christian. Onye du Gloria. Ebu Juliet. Onwuka Ugochi. Chizobam Goodness. I go where did you? I can't go ready. No. Chizobam Goodness.
Okay, Kezi Alice. Okay, the rose. I see no sugar. 1 year sugar. You be abia we get trace back. I want na mama ayaro. Mo mama am papa. Mo my grandma mo dia mo grandpa dia. Onya no dey na abo. You want to go? I'm going to my camera, my camera, my own hair, my professional, gun office, and so you may call up with the Baha. Come and contact you. Adera. I am not as far as because you don't go for what? I'm for community school at Elizabeth. As a job farm, is a domori. You can not win the line because good afternoon. And I can do it. Yes, it's like a player.
Essa é não futuro. Ihe bụ ndụ. Yes, ịghọtago my life. No, de ile. Yeah, bro, believe it.
Mommy, I'm gonna have to come down here. Hope you're my rough. Roberto Ocolago. Elizabeth Yaha. Elizabeth Yaha. Aaron Chiku Kamele. Promise him back. Ruben Tika. Let's get
Happiness in love, Siaka. Number 1 aga, 2 aga, 3 Don't thank us, no. Sorry to Jendo. Sorry to Jendo. On court, Ago. Lavina Ilo. Mama Dada. Deborah Ugo. All of us. Stella Ugo. Come up at our right. Odilia Tiku. Madu ako Ogonna. Carolina Magoro. Okay. last year, can't you do it? My sister may go take him, I don't know. Last year was special, and then this year, I'm going to associate him with
Hele mecha go paraja ihe lo hugole ape. Mba hapo. From our bank. E watago. Pa heri nya lo. Dan uju okoromago. Madu amarati now. Madu amarati. Adi bolu chukwu. Ààrẹ tó káàfọ̀. Àpò ni ọmọ mú ìfòrò rice. Wọ́n máa bàdà nítorí. Yúbà bàdà nítorí. Ọdíkà kàtúrì. Ọbí Ugo. Ọdíkà Catherine. Doka Ugu. Doka Ugu. Akọ̀kú ìwọ̀n kàkú ẹ̀fọ́ ọ̀pàlù. Ndé máa lọ ọmọ. Lẹ́ẹ̀hàn. Àbí ìlú Edi ìtọ́jú. Ilé jìde uche. Uche ọbịa. Debọnọ. Ilé jide uche. Biaro.
Augustina Bollier. Margaret Chukwu Emeziri. Chukwu Meziri. Agnes Chukwu Meziri. Felicia Uzo. Felicia Uzo. Imagine how Jesus. Promise Ugochukwu. Promise Ugochukwu. Promise Ugochukwu. Adeline Ezekenne. For the first time. No, you're going to see Mother Akoti Inwe. Mother Akoti Inwe. Mama Kamele. Joy Mbekwe. Victoria Mezurike. Mommy Mezurike on our one. Okay, Regina Iboko. Regina Iboko. Comfort to go on la Comfort to go on la Brother Chukwu gozie gị o. Ugonwa na-ekele gị ya dịrị gị na mma n'aha Jizọs. Mekonwa. Ya jekwa ge video. Ha. Justina Okoro. Let me back.
Kawaja. Aya, gawa. Leo nyanyi ya video ko. Chimayo. Chukuliasa. Senta Felicia Bugo. Senta Felicia. Chukuliasa. Udoku Patricia. Apolonia. Ekenere m Chineke gozie n'aha Jizọs. Ekene dịrị ka o si weta mmaji kwuru mmaji n'aha Jizọs. Uzo Elizabeth.
biko megoro ka ọhaneze mara afa gị nwa na afọ unu nwa na ife mere unu ji nọrọ ebe a. Afọ anyị nwa bụ udo dị na Jizọs. Ụmụ mgbu Enugu Akwachi. Women Wing. Afọ m nwa na onwe m bụ Okereke Augustina Amuchenna. Enwere enwe Nkechukwu. Anyị ka mara nke ha iwere oshido. Ekene m gị o. Biko gbagana ọhaneze ọlọdụ unu na ebe a n'ụbọchị taa. Jizọs. Aga m akọdo na garụ ole. Ewo. Chukwu ịlụrụ egwu ahụ anyị gụrụ the other time anyị sị na anyị nwere good luck. Na Chukwu hụrụ anyị n'anya. Otu a ka Chukwu si emeri anyị every time. Ọ kachasị site n'aka ndị be ala dị ume. Since ha mgbafụtara anyị mmiri anyị ọnwachi nke oke ọkụkọ dudulu ihe anyị were gawajese ya nkute mmiri ya gbafuoro anyị mmiri sesa mmiri ala niile chinyaka anyị la-aṅụzi mmiri ka ndị ọcha sinsi mgba onweghị mgbe ha mma ịrụzi anyị erụzọ chacha nkịta ha ala ozugbo ha akpọ anyị nwa obere oge ha aga anyị mee something nwa obere oge ha akpọ anyị ha mee something ọrụ mgbe covid ha akpọ anyị fụ ike anyị envelope ego ha ka like this ndị be ala dumela atụbakwala enyi ncha agbachila ife yi nwa nwunye eke ihe mere nke otu a ka ha na-eme onye nke eme nwunye Emeka aka mere nke o mere ọda taa ka na-akwadokwa nke ọ ka ga-eme nwunye eze a na-eme nke ezelu onwe ya na-eme na Krismas ọbụla ha na-agbara anyị Krismas o nwechara mgbe emechara ha vute ma okporoko ya kechaa anyị ebe a ma mmanya everything anyị ga-achịkara eze na anyị okporoko anyị ghara eze so ma akwa mgbe na mgbe ọbụla in short anyị ama ka anyị ga-esi na-ekele Chukwu n'isi ezinụlọ mana Chineke nna onye hụrụ anyị n'anya onye na-eme ihe niile ka ọ dị mfe ga-enyere ha aka onwe ihe ga-eme ka ha chọọ ihe ọbụla chọọ na ndụ ha bido n'ebe ha nọ ruo n'ụmụaka ha ruo n'ụmụ ụmụ ha ruo na ndị nne na nna ha otu ọbụla o si edo ekpere anyị bụ na Chineke ga-aga n'ihu na-agọzi ha mgbe na mgbe ọbụla Chukwu ga-agọzigide ha jụwa onwe ha ha majikwado ebe ha nọ Chukwu ama kwụsịnata ịdị na-agọzi ha maka na onye a na-eme onye ọzọ a na-enye anyị ozugbo onye nke bidokwa na-emekwa otu a ka ha si emeri anyị oge niile otu a so gwa ha na anyị dị very happy na anyị na ha bụ ndị nwunye eji anyị na-ekene Chukwu onye mere ka anyị na ụlọ bụrụ ndị ofu ime ụlọ o wee dịrị anyị so Chukwu gaa n'ihu gọzibe ha n'aha Jizọs na-asị na ọ ga-adịrị unu na mma frontata gawazia unu ga-ahụ ihe ọma dị iche karịa nke unu na-ahụ n'aha